dịka oge mmemme ekeresimesi ji nwayọọ akpọdebe gọọmenti Anambra steeti nakwa Descendants Fortune Investment Limited ekpupego Anambra Christmas Village nke afọ 2024 ya bụ mmemme were ọnọdụ na International Convention Center Ọka ma bụrụ nke ndị nọ na ya gụnyere Chief of Protocol nakwa osote Chief of Staff nye Gọvanọ Chukwuma Soludo bụ Maazị Chinedu Nwoye, Kọmishọna na-ahụ maka omenala njem mkpori ndụ nakwa njem nlereanya anya bụ Maazị Don Onyenji, onye ogbenye nke na-ahụ maka ahịa nakwa ịtụ mgbere Maazị Christian Udechukwu nakwa ndị otu Descendants Fortune Investments Limited. Onye ọla anyị bụ Joseph Egbeọcha nọ n'ebe a maka ọrụ anyị ka o si gaa. Mee ka Kọmishọna Onyenji nọrọ kọwaa na ndị isi ọchịchị steeti a bụ State Executive Council nyere nkwado maka iguzobe ya bụ ogige akpọrọ Anambra Christmas Village 2024 bụ nke gbadoro ụkwụ na ebumnuche ọchịchị Gọvanọ Soludo ji iji hụ na Anambra steeti bụ nke ka mma maka nlegharị anya nakwa inwe obi aṅụrị ma bụrụkwa nke ga-enye aka hụ na mmemme a na-emerube n'ogige Solution City nakwa ebe ndị ọzọ a na-enwe obi aṅụrị na steeti a bụ nke kụrụ ọnụ. Ọ kpọrọ ndị Anambra nakwa ndị ala Naịjirịa gbaa gburugburu oku ka ha gbaa mbọ were ya bụ ogige nlegharị anya dịgasị na steeti a wee leta ndụ ha anya. N'aka nke ya ka Kọmishọna Udechukwu nọrọ kpọọ ndị Anambra oku ka ha lata ụlọ maka mmemme ekeresimesi ma were ogige niile ekewapụtara na steeti a maka nlegharị anya leta ndụ ha anya. Na mbụ n'okwu ya ka onye ji ọkwa Chief Executive Officer nke ụlọ ọrụ Descendants Fortune Investment Limited bụ Prince Ike Okafọ, onye kọwara na ndị Anambra bụ ndị na-eke ajị n'ume ma na-adọnye ukwu n'imepe obodo ndị ọzọ dị iche iche, kọwara na ọ bụ ime ka akụ luo ụlọ mere ha ji bagide na ya bụ amụma. N'ịkọwazi maka ọrụ nakwa ihe ndị niile a na-elegara anya ga-adị na ya bụ ogige Anambra Christmas Village 2024 ka onye ji ọkwa Program Manager bụ Maazị Emmanuel Owuala nọrọ kọwaa na ya bụ ogige bụ nke ebumnuche ya bụ iji kwalite imekọ ọnụ ya nakwa igosipụta ejirimara ndị. Ihe ndị pụtara ihe na ya bụ ọgbakọ bụ igosipụta ejirimara ya bụ Anambra Christmas Village 2024 ya nakwa ịkpọpụta afa Maazị Victor Nzube dịka onye kacha mee nke ọma na asọmpi emerubere maka igosipụta njirimara ya bụ ogige Anambra Christmas Village 2024. Site n'Ọka, abụ Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.